Viewers all over the world, I welcome you all in today's section of philosophy and life. We have with us today an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my name's Eze-Ana, Ugochi Tubero, Norifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubero na temple. Anyị na-agba afọ gbaa family emi. Bụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. Thank you. Let's proceed with today's questions properly. Is there anything like spiritual sickness? Yeah, thank you for that question. Yes. And when spiritual sickness, or what ka bidolo. Ọ bụgoro na eje na ancient Bible maka ndị ga-asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Ị ga-afụ ọtụtụ ndị ma ndị emere ekpenta, ọya ọcha, ma ndị yara ọya dị iche iche dịka Job. Ịdọtara oge Job na-aya ahụ, amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. So enwere ọtụtụ ndị mmadụ even na Bible, even na present day time, ndị na-aya ọya dị iche iche. Ọya bụ ọya ejego ụlọ ọgwụ dị iche iche. Eje ụlọ ọgwụ, anyị na-asị na onwere ihe afọ, ma ọ bụ na-asị na ihe afro bụ typhoid, mana enyecha na treatment ya kwesịrị na typhoid. Onye ahụ na-aya ya, ọ na-slim down, ife ịma na ọmachete, ife ịma na ahụ adịrị ya. Ị na-adịzikwa ozugbo ordinary typhoid nwa, ejewekwa ụlọ ọgwụ ọdụ, ejekwa the same thing. Etritichakwa ihe na-ebe aka na-ebe. Onwe ndị ga-enye na nke asị ụlọ ọsa, ọ na-agwụ etriticha ọsọ ka na-eme. Etu aka ọdụ onwe ndị nke onye otu onye nke mma kịta ọ sị na mgbe nke ya na-asị na kidney problem, mana nke bụ eziokwu bụ na ọgwụ nwa asị ya na ngoro n'ọkada na early stage, nwere ihe na-eme till eme the needful. So ọnwụ maka enwere ndị na-aya ọya, ihe anyị na-akpọ ya bụ ọya amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Even in medical terms, some doctors will tell you no nwere nke ọya mepụta so na ya emeghị ihe niile ekwesịrị ime based on that result, yet the person is dying. Ị na-afịa na ahụ na-agbalina. So ụdị ihe dị etu a bụ ọ dịkwa mana ịmago na anụ gba aja ọsọ agba ya ji egbe, o nkwado ka esi asọ ọbụkwa ụdị ihe dị etu a. Agwọ ọrịa, gwọ ihe kpatara ọrịa. Daalụ. Is there solution for such sickness? Yeah, enwere solutions. Yes, was a massive chukwu nke. Yeah, last night enwere m message gbasara ndị nọ n'ụdị ọya. Enwere ọtụtụ ndị nọ n'ụdị ọya nwere idea. Enwere ọtụtụ ndị nọ n'ụdị ọya bụ na enwere ike onye nke na-agwa m sị ndị ike ụwa agwụgwụ ya. Exactly, some days back. Ọ na-elu ọ sị m na ihe na-eme ya bụ blood shortage. Blood shortage. Ejejago all the medical tests nwere ihe ha si na-eme. Mana ihe na-eme ya bụ agba ọṅụcha ọbara, ọ ga na-erikwa nri normal, mana onwekwa ka the next month chi were pụtakwa, onwekwa symptom of blood shortage, ejikwa asị ya na ọbara gbatara ya. Nwere ndọ ihe asị n'ọnya ha. O nwere ọtụtụ ndị ọ na-eme n'ụdị dị iche iche, mana enwere solution m na-achọ ịkọwara gị bụ na anyị agwọ ọrịa, chọpụta ihe kpatara ọrịa. One, ọ bụrụ na ihe kpatara ya si na cause, nwere nke bụ cause. Mana enwe kọsụ mmụọ, nwe kọsụ mmadụ. Yes, amara ihe kọsụ ya. Nwee nke si na ndị otu, like o nwere onye nwere ike ịpụta ịtọ asị, ọ na-ekwusasị, ma ọ na-eme ihe onwe ndị a na-akpọ echeta amụrụ ya. Ọ nọgide n'onwe nọkọta efi ọ smile ya adago. Ụfọdụ asị na ara na-achọ ime ya, ụfọdụ akpọ ya ala ndị otu. Enwere some health challenges mmadụ ga-enwe, eje medical asị na-enechaghị ya n'isi dịkwa ya mma, na ọ bụrụ onye ya asị na ọ dị sane, mana ọ na-eme ọnọkọ echeta amụrụ ya, ọ mụrụ ya gata odoge anya na onye afọtụrụ nwa obere. So ụdị ihe a bịa ihe eji asọlve spiritual problem. Yes, then o nwere ọtụtụ ndị agwara m ihe a ga-eji wee solve their problems. In fact, this message ndị this morning akụwara m ọtụtụ ihe dị iche iche, agwakwuru m ihe mmemme. So mana ọ bụrụ na ị na-enwe ụdị problem dị etu a, na o nwere onye nke gị nọ n'ụdị ọya dị etu a, amaghị ihe a na-arịa, ọ bụrụ ndị nke bụ na-ejelo asị nọ ihe a na-eme etriti ya ọ dị mma, bụ na onwe onye nke gị jere ụlọ ọgwụ kwuo ihe na-eme, enye ya ọgwụ ọ dị ya mma. Ihe niile bụ abụrụ mụ ka ihe niile bụ dọkịta. Ọ bụrụ na ejere agwa na ihe na-etu a na-eme, mana unu etritibere ya, ọ bụrụ na ego ka unu enwere, jenụ chọba na ego, jenụ bụ ihe dọkịta so unu mee. Nke ị ga-achọba spiritual problem bụ
nke ejelu mesi ihe niile hospital to hospital mesigiri doctor si mee ike agwụgwụ doctor ha ọ dị aka na-ekwu ya mmụọ so ọ bụrụ na ọ dị etu enwere solution ya ga-eme daalụ. Is there anything a healthy person can do to avoid such experience? Yes, enwere ihe ndị mmadụ kwesịrị ime. Nke mbụgoro bụ gbaa mbọ ihe ọbụla ga-eme maka na smoke without fire before ụdị ọya bido a na-enwe sign. Enwere mgbe mmadụ ya anọkọta ma ọ bụ na-abịalụ klepụtalụ odoge anya na family unu na onwere ụdị ihe a na-anọkọta enwe strange illness. O nwere family ya apụta n'ala Igbo ọ bụrụ na ihe a na-ayakarị strange illness anọgide ofu onye adaa n'ute ọrịa amara ihe a na-arịa mana enwere ike awụ na afọ torie ụlọ ọ na-ayọ ọya dị ndụ na-ele ule ma ọ bụ na o nwere one strange illness nwere ihe mere ka o nwere ike ịkpọgbu ya. Adị m ekwu maka ndị family si nwere trace of diabetes asị na ha dị ọya diabetic patient asị nwere lineage gị na-emeghị esi na nna gị ya nwere diabetic nne gị dị diabetic nna mụtara nna gị diabetic. Adị m ekwu maka ndị agba lineage problem ịghọtara ya mana alụ mma atụ gị dịka onye ghọtara how things work bụ ọ bụrụ na enwe lineage a na-akpọ ya bloodline problem. Ihe ị ga-eme bụ ịpụta ịchọ ịnụ nwaanyị try ya to find out health history of that particular woman. Ọ bụrụ na nwaanyị lineage ya nwekwalụ trace of na nna ya yekwalụ the diabetic ndị ya diabetic ịmakwa na that your wife dịkwa potential na ya akwụkwa diabetic patient. Okay, so ịchọ ịnụ nwaanyị avoid ya nwaanyị dị etu a maka na onye isi adịghị edu onye isi ntị ọ dị. So ịchọba ndị ọbụrụ ndị na-aya ihe unu na-ayakwa na bloodline. That is how you can curtail it. Example, ọ bụrụ na ị nwere onye nwe AS ya sị ka ije nụọ AS ị achọ onye nwere blood ya dị healthy in order to wike balance ya. So ihe na common sense. So ihe na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na o nwere ka mmadụ esizere common sense ga-enyere gị aka izenarị ya. Esikwa na n'ibu AS na love karịrị anything ma ọ na-iwe prayer warrior sị ka ije nụọ another AS or suicide mission. So then o nwere ihe kwesịrị ime ọ bụrụ na enwere any trace ọbụla ịma na-agbara ụnụ na-akọsụrụ ụnụ cause na family ụnụ ga-break that cause. Ọgwa na o nwere ihe bụ na-akọsụrụ gị as individual go and break the cause. Yes, ọ bụkwanụ na onwelu ka esi nke ndị otu nwere nke bụ nke ndị otu like onye ya apụtakara asị na ọ na-ayala ndị otu asị na ọala ndị ọgbanje ma ọ bụ ndị otu ndị echeta amụrụ ya ọ dị aṅụ Igbo ọ dị aṅụ drugs nọkọta nọ etu a asịkwa ya na nwanne nna ya mekwara ikwala ala ndị otu echeta amụrụ ya ọnọgide etu ọnọkọta ya na ọnọkọta etu ọmụrụ ya ala ghọtara ya. Ọ bụrụ na ị na-afụdo sign ịkpọkwa na-eje ebe a na-eme kabash arijetaba ihe ejebe a complicated issue bụ ji ihe a ga-eme oke eje mara ihe bụsiri iyi owu ya mara ihe si na ndị otu ya kwapụrụ ha aja ọ gbara onwe ya ịghọtara ya ka onye maka esi eme mgbe ọ ka dị n'okwukwe ọla ichekwa na mgbe ọ abasadizara the hotel mgbe ịkpọcha ejecha mountain of fire jecha eje mechaa kabashin tichi iru na-etinye na ndị otu ya escalate ya dị mata mgbe ahụ ọ bụrụ na ọ ga-eribughị ofu mbaji orie mbaji iri. So enwere solution daalụ. Based on experience, how can you explain women of nowadays? Yes, women of nowadays, if you ask me to say that, I would say that women of nowadays is far different from the women of yesteryears during the time of our mothers. During our time of our mothers, they look up to their family lineage, their fathers, and there is respect to parents. But children of nowadays will always go as they wish. If you ask me as a man, if you want to marry a new woman, do a man do a relationship between you and you, or the cordial, or somebody put on an nagabisi, come they say now nabisi. You know, I won't know near you on near or here, or but of Arian near. Boy, Oga is a warning sign that's now. What do you hold you about? Over the Puna begging, or then were likelihood or age or anything. That one sign. Women of nowadays, there were so many social influences. Na-eme ha na ha nwere ike ọ dị ebizi ndụ ka agbụrụ si ebi. O nwere ike ya mụta ihe mmụta via social media and other things na-eme. If na social media na women of nowadays nwere ozi shame. Ofu nwata nwaanyị ka nkọrọ nwere akụkọ dị na social media wee kọrọ ga otu nwata nwaanyị ma ya akpa afọ ya unu mara.
ọ dị trend na na confession ọ na-enye kịta ọ na-asị na pastọ ọ na-ekwu okwu gwara ya na ọya anụ ya o si na marriage pụta ya na pastọ na-eme ọyị oke ya na pastọ na-emebe ọyị before ọ band that marriage na ọkwa na marriage a na-eme ọyị finally marriage collapse. Now o wee sị ya pastọ a na-ayị at a stage pastọ a mekwuo introduce to other pastors ha turn to sex object. Message already is last time na ya adrọgụrụ ya wee je kpọọ ya ntụ n'ike nsị. So onye a narụ n'ụdị iyi dị etu a nwoke bịara ma ọ nwa nwaanyị na-ege m ntị nwoke wee bịa wee na-eyuzi gị ọ sị na ya anụgo mana ọ na-eme gị tresọn ọsụ na o nwere etu nye nwoke nwaanyị dị ewu aka ndị na otu ọhụụ na nwanne nwoke enyi nwoke a na like tresọn ka gị nwa ọ sụ na ọ chọrọ ịnụ ka gị mee tresọn wute enyi nwoke ọbụla gwara ụda dat inwe ike ịma wụra ma ya ụla ọmụgwụ ya maka ihe ọ pụtara ọ chọrọ ịnụ gị o were ọgbacha agbọrọ ya apụ nwoke ọbụla ji wee mee dirty things wee deba mara iwu ụmụ nwoke dị very smart ọ chọọ ya nịnụ nwa ọ chụọ nwaanyị kpakọrọ ọnụ. So ọ bụrụ na gụ nwaanyị na nwoke sịrị na ya anụ gị na-akpọ gị o je kpọcha gị ntu n'azụ enyi nwoke nkwa pastọ akpọ ntu n'azụ ka e gosiri ka ya anụ gị ihe iwu set object you iwu ihe eji gbazuru ahịa and ma gwa na pastọ na na-ejere akpọ mmadụ ike na nsị m ga-agwa na onye ahụ abụrụ osiro from God. Ụfọdụ ndị belong with ihe a na-eme yes maka na ọ bụrụ characteristics of a genuine person because what they is doing is not natural. Na ọ bụrụ na ihe ọ na-ekwu bụ eziokwu mana ihe na-achọ ịkọwara gị bụ nwaanyị ọbụla women of nowadays and I can tell you na nwata nwaanyị a na-etere ndị ihe a na-eme ihe a ọ bụrụ nne na nne ya azụrụ ya n'ụdị a kama ọ na-ọpụta ebe bi ọ na-frens ọ na-ekipụ azụgharịsie ya ịghọtara ya ọ bụ na ọ na-asị na-emere ya ihe dị etu a na-emere ya drọg nwaanyị na ore ezu ala m data and so forth. So women of nowadays nke bụ eziokwu m na-achọ ịgwa gị ihe nwaanyị ji aka nwaanyị ibi ya obubere ihe on and then even if you know what you cannot take in the long term of marriage with a woman, don't take it in relationship because what you cannot finish, don't start it. Once you tolerate those things na asị anywhere na emesịa na ọ ga-echenji emesịa na ihe eji nwaanyị akọwarị ya ọga ihe ahụ eji emeta nwaanyị ka eji eduhie ya imegido adatị ya nwa ada mgbe ị nụziri ya nụsịrị ya chọọ ka ịkwụsị adatịrị ọ sị ọ kweghị na emebi ya na ndị chenji ya na ya nwụ nwaanyị ọzọ laikisịrị ọ complain na marriage a ga-ebrek mana from day one ọ bụrụ na iwu onye na-adị take rubbish ụmụara etu agwụ ya I don't take this ọ dị ya mma initial ọ dị ya mma ọkwa na ọ dị ya mma otupu. So that is what I have learned. I have made mistakes in the past but this time around I have learned that ịmara etu a nwaanyị chọka nwaanyị a sedere gị over time bido from day one ma odubie ọ bụrụ na ime odu tie tụ ụdị ịchọ ọ bụrụ na ime odutere ya ya chọka ihe egbochara azụ daalụ. What's your advice to any man that wants to go into marriage? Yeah, any man that wants to go into marriage, like I said before, if you want to know exactly what you want, based on my own analysis, I can tell you why Jackie be over here. Now, he gave me so exactly. Ihe ahụ ị na-achọ esikwana na-ehe emechala ịgbara ihe ahụ ị na-achọ n'ebe nwaanyị nọ ị chọrọ hard working woman. Ọ bụrụ na onye a adịrọ hard working and all that hard working bụ first thing priority, then don't tolerate anything happen because on will change tomorrow. In fact, I want to nke mma ọ na-akwabu akwa the boy wee January the boy wee messing January unto say no from nwaanyị nwekwara aka ọrụ ga na-help ya ọkwacha ọ na-akwa aka ọ na-akwa dị ha n'ime si ya dị ya okwu na-egbu ya na ya ọzọcha pedal na ọ na-eme nke a ka o si mechie kwa akwa asị ka egotara ya mashin nke abụrụ ara ịzọ pedal nke a na-awa na-apịa ka ọ na-akwa akwa ọ na-eme ka sofi ihe nwoke je nụcha ya anụcha ọmụcha na nwa etu amụcha na nwa emepe shop ya emechata ụta full housewife ka ọ. So some of those things ha na-eme just ka ọ nọrọ ebe a na-apa achịchị na nwoke abịa na ọ na-eme if nwaanyị ụfọdụ na-ahọzụ n'ego na-eme because to nwere choice ọfụ na nwoke etu ifo ọ dawazi excuses like ị nọ na ya. So ị bụrụ nwoke chike nwaanyị nwere exactly the same mentality gị ọ bụrụ na gị na ya share the same common goals, vision, orientation, forget about it. So my advice here check is ịhapụ na ka love cover anya gị and for any reason
It's one like no one get the blood, the matchable, more character the matchable. Thinking no get change. Why they keep your mouth does nothing. Thank you. What's your general advice to those that wish to be successful? Yeah, thank you. If you wish to be successful on earth, one, you must have a role model. You must have somebody you are looking up to. Yes, you must have a mentor. Somebody you are looking up to that will always tell you that it's not out, that bed of roses out there. One, if you want to be successful, you must be determined. You must be willing. Know that it's not easy. It's consistency. What you need to do is, once you are working, you take this method, it will not give you exactly what you want. You change the other method. The same way somebody say a build page. You keep changing ideas, understand, concepts, all those things. You need change it till you what the one and so on and so forth. Oh yeah, but those companies they go successful. They keep doing what is called rebranding. From time to time they rebrand. From time to time they rebrand to remain on top. So to be successful does not condone laziness. You mean that they can explore so many ideas, and then they can enanya with those people that have made it. One thing I have learned from His Excellency Mr. Peter Obi is prudent management. You might not like him, you might not like his style, but I can tell you, his style, I have come to love his style because prudent management is one of the keys. If he did not follow prudent management, even he can have any more than he knew that, and then check the type of friends you keep. Do you know? No one man now what I told him of man. This man where go where my filling station. Man, I want to bomb but this man, but I home we are now, Garana, be an hour. Now, so document. Now, so document, you know. Well, 1 year, because you're on phone, no, we are now on a call. Macan call the natural document, call but I say, and I put your not document on natural. Or where you know. When you was young, you're not sending for no miles now, and I want you wait to him. Dear, well, losing them or send a boy headed by them. Hotel I can walk away BP. That's BP, but we know what some they can walk away. You are like, you understand? No mazia on our property guys. So, no one can ma. Omotage, Usupu, Udo, you can market a more from ma. Do a bad end of Japan. Go and hustle. Or put a gate here, life. Listen, Pona, only 2 years ago, so what I can go see a case here, go see a case at Batego. Actual Afro, those properties were in Hanchanina. So, the most important thing, know who you are looking out to. And as your children know how you are training them. Because the key method of math today will hurt you tomorrow. Know the type of friends you keep. The type of friends you keep determine where you will go, end up tomorrow. One of them let's keep friends and then to bang on mind doing how woman. Or so no one who will from beer. You all know what that or so see enjoy your life. Yeah, call on ya. So or they are for tomorrow. Such a person can never be successful. Because you believe on a battalion. Batanya on one or some what you call their pastor. Only then the Mary had for all Igbo Potokiri, Faranda pool, bar the case of bar, they enjoy and enjoy life. So the any Naki can have more of one nature, even the half and I successful. They can a Nanya Bunde, may achieve, we never achieve, but they have we are good. Like me, only some people. Spiritual people they look up to what they have achieved, and they become my goals. That I want to surpass what they have achieved. That's my goal. So, man, here no go they say here I draw possible, not draw possible, or I draw possible. Life is all about what you determine. Whatever that is imaginable is achievable. Mobru ni kwenya. Manobu ni na every say about that. I hear somebody make the agree make the way nwafo. The man ibu go to tuo fear ni me. Raise the bar, and the only one abroad raise the bar. Ibe keep on as friends. That is why I personally am one of much friends. Yeah, but I am one of friends. Money and Robuna. I have friendship where I brought also married decision at point A by point B. I will not keep it. Thank you.
Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries and deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, as keep joining our administration, keep telling people about our administration, keep sharing it, keep living a good life. Hope can abomination. It will hurt you. Creation does never forget. Nature does not forget. Whatever you sow, so shall you reap.